Anabata m gị n'oge amara mgbanwe. Abụ nwanne nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Awka Independent Baptist Church. Aha isiokwu anyị n'abalị a bụ onyinye Chineke ma ọ bụ onyinye Ekurensu. Onyinye Chineke ma ọ bụ onyinye Ekurensu. Akwụkwọ ọgụgụ anyị ga-esite na James isi nke mbụ amaokwu nke 18. James chapter 1 verse 17. Ezi onyinye ọbụla na ihe ọbụla zuru oke nke enyere enye si n'elu bịa, ebe o si n'aka Nna nke ihe rịdata. Onye ọghụgha ọbụla na-apụghị ịdị n'ebe ọ nọ, ma ọ bụ onyinyo nke nchigharị na-eweta. Ebe anyị gụrụ na-esi n'elu rịdata, na-esi n'aka nke Nna bụ Nna ihe rịdata. Nke a na-egosi na onweghị ezigbo onyinye, onweghị onyinye ọbụla zuru oke ga-esite n'aka Ekurensu bịa. Gekwa ntị, ebe anyị gụrụ na-akọwa na onweghị ezi onyinye ma ọ bụ onyinye zuru oke ga-esite n'aka Ekurensu wee bịa. Ihe ọbụla Ekurensu nyere, mara na ọ bụ maka gị ịla n'iyi n'oge ikpeazụ. Achọrọ m ka ị mara na ọ bụkwazi eziokwu na Ekurensu na-eme ka onyinye ya dị anyị mma n'anya, dịka ọ bụ ihe ọma anyị kwesịrị inwetanụ, mana ọ bụ maka ịla n'iyi n'oge ikpeazụ. Achọrọ m ka ị mara na ime ka onyinye ya dị mma bụ ihe kpatara ndị mmadụ ji anata onyinye Ekurensu. Ọ bụ ya mere na Eve, nne nke izizi, nara onyinye Ekurensu, n'ihi na akwụkwọ nsọ mere ka mara na Jenesis isi nke 3 na ka Ekurensu bịa kọwachaa onyinye a na ọ bụ onyinye ga-eme ka anyị mara ihe karịa ka anyị maara, ka anyị dịka chi, ka anyị bụrụ nke abụrụ nke ọzọ, ka ọ kọwachi ihe niile a onyinye a wee tọọ ụtọ n'anya Eve, wee gụọ ya agụụ oriri, masị ya. Gịnị ka o mere? O wee rie, nye di ya o rie. Gịnị mezi ka ha richara ihe ndị a? Ha wee nwewe nsogbu, mana ka ha na-eri ya ọ na-atọ ha. Mana gịnị mezi oge ikpeazụ abụrụ ndị a chụpụrụ, ndị enupụrụ na ogige a akpọrọ Paradise. Onyinye Ekurensu bụ onyinye na-abụ ọ dị mma n'anya anyị, dịka ọ ga-abara anyị uru, mana ọ bụ onyinye na-egbu anyị egbu. O nwere otu onye kwuru okwu sị na Ekurensu nye gị akpa ụkwụ, o were ọkpa gị. Onye gị mgbaaka gị, onye kwụzie gị okpu, o gburu isi gị. Otu a ka onyinye ya dị. Mana mgbe e nyere gị akpa ụkwụ na mgbaaka na okpu, ọ na-atọ gị, mana ọ bụ maka gịnị? Ịna gị n'iyi. Anụrụ m na ụlọ dị ebube na Abakaliki na onye rụrụ ya bụ nwa okorobịa dị arọ 24 sọsọ ka ọ dị wee rụọ ụlọ dị ebube kachasịnụ na Abakaliki. Ma o biri n'ụlọ a arọ na-abụ wee nwụọ. Ihe mgbu karịa, nsogbu karịa. Nke a na-egosi na onyinye a na ego a si n'aka Ekurensu wee bịa. N'ihi na Chineke mee ka anyị mara n'ilu
isi nke 10 amaokwu nke 22 na ngọzi Jehova nke ahụ na-eme mmadụ ọgaranya, ọ dịghị atụkwasị kwa ihe mwute na ya. Ngọzi nke Chineke na-eme mmadụ ọgaranya, ọ dịghị atụkwasị ihe mwute na ya. Ma ọgaranya a mmadụ nwere, mmadụ bụ nsogbu karịa, ihe mgbu karịa, na-egosi na aka onye ahụ kwụrụ ọtọ. Onyinye a esighị n'aka Chineke bịa, o si n'aka Ekwensu bịa, maka enwere onyinye Chineke nwee nke Ekwensu. Ekwensu abịaghị inye mmadụ ihe ga-abara ya uru, n'ihi na Ekwensu bụ onye ori. Gịnị ka ọ bịara ime? Gịnị ka Ekwensu bịara inye anyị? Gịnị ka ọ na-enyekwazị ndị mmadụ taa? Biko ka anyị mara ihe Ekwensu bịara ime, maka Chineke kpughere anyị onye Ekwensu bụ na ihe ọ bịara ime. Ka anyị gaa na Jọn isi nke 10 amaokwu nke 10, John chapter 10 verse 10, ka anyị gaa na ya. Onye ori adịghị abịa ma ọ bụghị ka o wee zuo ori. Onye ori adịghị abịa ma ọ bụghị ka o wee zuo ori. Nke a na-egosi na ọ na-abịa maka izu ori. Bukwa lakwa ihe n'iyi. Ọ bịara maka izu ori, bukwa ma lakwa ihe n'iyi. Chineke na-eme ka anyị mara na Ekwensu bụ onye ori. Ọ bịara izu, bukwa ma lakwa ihe n'iyi. Ọ bịaghị maka ngọzi gị, ọ bịara iwere ewero, dịka nsi wee kwuo, onye ga-akpọ ụkwụ were ọkpa gị, onye ga-mgba aka were aka gị, onye gị okpo buru isi gị. Ọ bịaghị maka ọdịmma gị. Ma Chineke bụ onye na-enye onyinye, anaghị etinye nsogbu, anaghị etinye mkpagbu maọbụ ihe mgbu. Nke mbụ, onye ọbụla Chineke nyere ndụ nwere ndụ ebighị ebi. Onye ọbụla Chineke nyere ndụ nwere ndụ ebighị ebi. Onye ọbụla o nyere ndụ nke nyanwa, onye ahụ nwere ndụ ebighị ebi, ebighị ebi. Ndụ Chineke bụ ndụ ebighị ebi. O nyere ndụ ka ọ bụrụ onyinye. Chineke mere ka ndụ ya bụrụ onyinye. Ọ dị otu a na ndị Rom isi nke 6 amaokwu nke 23. Ka anyị gaa na Romans chapter 6 verse 23. N'ihi na ụgwọ ọrụ nke mmehie bụ ọnwụ, ma onyinye amara nke Chineke bụ ndụ ebighị ebi. Onyinye amara nke Chineke bụ ndụ ebighị ebi. Gosi na ndụ ebighị ebi bụ gịnị? Onyinye. Ị gaghị alụta ndụ ebighị ebi n'ọrụ gị. Onyinye ka ọ bụ. Chineke ahụwo na ya apụghị ịlụta ndụ ebighị ebi n'ọrụ. Onyezie ndụ ya ka ọ bụrụ onyinye. O nweghị ị ga-eme ma idebe iwu gị ga-eme ka ị bụrụ onye ga-enwe ndụ ebighị ebi. Ọrụ mmadụ apụghị inye mmadụ ndụ ebighị ebi. So Chineke bụ onye pụrụ inye mmadụ ndụ ebighị ebi. Onye nwekwanụ ndụ ya, mana ọ bụzi mmasị mmadụ ịnabata ndụ a ma ọ bụ ịjụ ndụ a. Ma ọ bụrụ na ọ ga-abụ rụọ ọrụ maka inweta ndụ, o nweghị onye ga-enweta ya. N'ihi na ị gaa na Ecclesiastics isi nke 7 amaokwu nke 20, ọ sịrị, n'ezie ọ dịghị onye ezi omume n'ụwa a nke na-eme ezi ihe na-adịghị emehiekwa. O nweghị onye ọ bụ na-eme ezi ihe na-adịghị emehie. Mụ onwe m na-ezi ozi a nwere ebe nseri mperi. Onye siri gị n'ihi na ọ bụ ụkọchukwu, ọ bụ onye ozi Chineke, o nweghị njọ, onye ahụ bụ ezigbote onye asị. Njọ onye ahụ karị. Achọrọ ka ị mara na o nweghị
onye pụrụ idebechi iwu Chineke niile. Onweghị onye na-eme mma anaghị eme njọ. Nke a na-egosi na ọ bụ na ị ga-enwe nzọpụta, ọ bụ na ị ga-enwe ndụ ebi ebi, ọ gaghị esite n'ọrụ gị, maka ọrụ Chineke chọrọ bụ ọrụ na-enweghị ntụpọ, ma nke mụ na gị taa nwere ntụpọ, ma nke Kraịst o zitere ka ọ bịa rụọ maka nzọpụta gị enweghị ntụpọ. O nyeziri ndụ ya dịka onyinye. Ị gaghị arụta ya n'ọrụ. Ọrụ gị apụghị inye gị ndụ ebighị ebi, n'ihi na ọ nwere njọ nọ na ọrụ gị. Ọ bụgodu sọ otu njọ ka Chineke hụrụ n'ọrụ gị niile, ọrụ ọma gị niile, idebe aka ọcha gị niile, o wee hụ otu mkpụrụ njọ n'ime ọrụ gị niile a bụ ọrụ ọma. Ọrụ gị ahụ abụghị ọrụ rụrụ arụ n'iru Chineke. Ikpe Chineke, iwu ya ahụ amago gị. Achọrọ m ka ị mara na akwụkwọ nsọ mere ka ị mara nke a na James isi nke 2 amaokwu nke 10, na onye debechi iwu Chineke niile wee daa otu n'ime ha, wee sụọ ngọngọ n'otu ihe, emewo ka ikpe ha dum ma onye ahụ. Naanị Kraịst rụrụ ọrụ na-enweghị ya mere na ị ga-enweta ndụ ebighị ebi site na Kraịst, dịka esi kwuo na ndị Rom isi nke 6 amaokwu nke 23. Kedu ka ọ ga-esi mee? Kedu ka ị ga-esi nweta ndụ ebighị ebi site na Jizọs Kraịst? Ị gakwazie na Jọn isi nke 3 amaokwu nke 15. O wee sị na ọ bụ iji obi gị niile kwete na ọ bụ onye nzọpụta gị. Mgbe ahụ iji obi gị niile tụkwasị na ya dịka onye bịa kwụọ ụgwọ njọ mmehie gị niile, bụrụ gị onye nzọpụta, bilitekwasị n'ụbọchị nke 3, mgbe ahụ ka ị nwetara ndụ ebighị ebi. Achọrọ m ka ị mara na Chineke nyewo ndụ ebighị ebi dịka onyinye. Onye nwekwa anụ ndụ nke Chineke nwere ya ebighị ebi. Ndụ a ga-abịakwute gị ma ọ bụrụ na iwepụ obi gị n'ọrụ gị, tụkwasị obi gị n'ọrụ nke Kraịst sọsọ. Ị ga-enwe ndụ a taa, nwee ya ebighị ebi. Achọrọ m ka ị mara na onye Chineke nyere ndụ ya, onye ahụ nwere gịnị? Ndụ ebighị ebi. Nke abụọ, onye ọbụla Chineke nyere ike kacha ike. Onye ọbụla Chineke nyere ike kacha ike, dịka Samson. Ị gaa na ndị Ikpe site na isi nke 13 ruo na isi nke 16, ịnụ maka Samson, ịgụkwazịa maka Samson. Samson ji aka ya nkịtị dọgbuo ọdụm. O ji aka ya nkịtị dọgbuo bịa. O jikwazi ọkpụkpụ agba anụ gbuo mmadụ 1000 ndị Filistia. Ọ kwapụzikwara ọnụ ụzọ obodo ndị Filistia, jirikwazie ubu ya buru ya bugo n'elu ugwu debe ebe ahụ. N'oge ọnwụ Samson, o jikwaziri aka ya kwatuo nnukwu ogidi 2 ụlọ ọgbakọ ndị Filistia, wee gbuo mmadụ 3000 ndị Filistia. Onye ọbụla Chineke nyere ike, onye ahụ kacha ike. Nke 3, onye ọbụla Chineke nyere ezinụlọ, onye ahụ nwere ezinụlọ kachanụ. Ọmụmaatụ bụ Abraham. Akpọrọ ya nna Abraham. Ị gaa na Genesis isi nke 12 amaokwu nke 3, Chineke sịrị ya, a ga-agọzikwa ezinụlọ niile nke ụwa n'ime gị. Ị ga-abụ nna ọtụtụ mba. A ga-agọzikwazi ezinụlọ niile nke ụwa n'ime gị. Onye ọbụla Chineke nyere ezinụlọ, onye ahụ nwere ezinụlọ kachasịnụ. Onye ọbụla Chineke mere eze bụ eze kachasị elu. Onye ọbụla Chineke mere eze bụ eze kachasị elu. Ọmụmaatụ bụ eze David. Ị gaa na Samuel nke 2 isi nke 7, Chineke kwuru, kwekwazie ya nkwa na
ọ ga-eguzogide oche eze David ike ma gọzikwazie ya ebighị ebi ebighị ebi. Oche eze David ga-adịgide ebighị ebi ebighị ebi, n'ihi na onye ọbụla Chineke mere eze bụ eze kachasị elu. Onyinye Chineke a na-ekwu maka ihe a. Onye ọbụla Chineke nyere amamihe kachasị ma ihe. Onye ọbụla Chineke nyere amamihe kachasị ma ihe. Iji maatụ bụ eze Solomon. Ị gaa na ndị eze nke mbụ isi nke 4 amaokwu nke 31. Akwụkwọ nsọ gwara anyị ebe a na Solomon kachasị mmadụ niile mara ihe, n'ihi na Chineke nyere ya gịnị? Amamihe. Nke a na-egosi na onye ọbụla Chineke nyere amamihe kachasị mmadụ niile ma ihe. Ana m ekwu maka onyinye Chineke ma ọ bụ onyinye Ekwensu. Dịka nsi kwuo na nke Ekwensu bụ weta isi bịa were isi. Onye gị akpa ụkwụ buru ọkpa gị. Onye kwanụ gị mgbaaka o were aka gị. Onyezie gị okpu o buru isi gị. Onye kwanụ gị uwe o were arụ gị niile. Ịla, achọrọ m ka ị mara na Ekwensu na-enye onyinye, mana ọ na-adị mma n'anya ndị mmadụ kpata ha ji eburu ya, kpata ha ji anabata ya, mana ha anaghịzi eche si kedu njedebe onyinye Ekwensu. O wee bụrụ isi ekpuru ekpu. Chọọ nke mara na Chineke na-enyekwazi onyinye nke ya. N'izi mbụ wee na-agwa gị na Chineke nyere ndụ nke bụ ndụ nke ya, ma onye natara ndụ a natara ndụ ebi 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 ebi. Wee na-akọwa na ndụ Chineke a agaghị esite n'ọrụ nke mmadụ. Ọ bụghị ọrụ mmadụ, ọ bụghị ọrụ gị ga-eme ka nata ndụ a bụ ndụ nke Chineke. Mgbe m na-ekwu ọrụ gị, anaghị m ekwu ka isi wee chee. M na-ekwu idebe iwu Chineke. M na-ekwu ime ezi omume. M na-ekwu ịkwụba aka ọtọ. Ọ dị mma ka idebe iwu Chineke, ọ dị mma ka ime ezi omume, ọ dị mma ka ịkwụba aka gị ọtọ, mana gee ntị, ị pụghị idebechi iwu Chineke niile. Chineke mee ka anyị mara na ọ bụgodu na ị dara otu na iwu niile o tiri, so otu ka ị dara, ọ sị na ịbụwo onye iwu niile ahụ mara. N'ihi nke a ị gaghị enweta ndụ. Mana o nwere onye na-eme mma enweghị ka o si emejọ. Anyị na-emejọ Chineke mgbe niile. N'ihi nke a ọrụ anyị agaghị enye anyị ndụ nke Chineke. Agaghị eme ka anyị nwee ndụ ebighị ebi. Agaghị eme ka anyị gbanarị ọkụ mmụọ. N'ihi na Chineke agaghị anabata ọrụ rụrụ arụ. N'ihi nke a o zitezi ọkpara nwa ya bụ Jizọs Kraịst, onye bịa debechi iwu Chineke niile. Ekwensu nwara ya n'ụdị abụ n'ụdị ka o mejọọ, ma o mejọghị Chineke. O debeghị iwu Chineke niile. Ọ sọghị ngọngọ n'otu iwu Chineke. O kwezighị ịnwụ anwụ, n'ihi na ihe na-akpata ọnwụ anyị taa bụ njọ, ma nke enu arụ ma nke ime mmụọ ọ bụ njọ. Achọ nke ị mara na Jizọs Kraịst ekwesịghị ịnwụ maka na o mejọghị Chineke, ma ọ bịara were ndụ ya nye ka gị onwe gị nwee ndụ ebi ebi. Achọ nke mara na Jizọs Kraịst bụ onye ị ga-esi n'aka ya nwee ndụ nke Chineke. Ị gaghị esi n'aka gị onwe gị, ị gaghị esi n'aka mmadụ ọbụla, ị gaghị esi na ọrụ gị, ị gaghị esi na ihe ị na-eme, mbọ ị na-agba. Ọ ga-esite na mbọ Kraịst na onwe ya gbara. Ọ ga-esite na ọrụ Kraịst na onwe ya bịa rụọ rụchaa maka nzọpụta gị. Chọọ nke mara na ka ọ rụchara ọrụ a, ya o sizere anyị mee, o ji ọnụ ya sị gị mee ka ị nwee ndụ nke Chineke bụ ndụ ebighị ebi, bụ gụnwe iji obi gị niile nabata ya dịka onye nzọpụta gị. Achọrọ m idu gị n'ekpere nzọpụta a. Achọrọ m ka i jiri obi gị niile kpee ekpere a. Nkwuo na ekpere a soro nkwuo, ka ị na-ekwukwazi kweta n'obi gị niile ka Chineke hụ okwukwe gị.
nye gị nzọpụta ka ị nwee ndụ a bụ ndụ ebighị ebi. Mechie anya gị ka anyị gaa n'ekpere a. Nkwuo isoro nkwuo ka ị na-ekwukọtakwazi ya n'obi gị. Onye nwe m na Chineke m, onye kere n'igwe na ala, emejọwo m gị, ekwesịrị m ọkụ mmụọ, mana anụrụ mụ na izitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst, o wee bịa nwụọ maka njọ m, bilitekwazịa n'ọnwụ ka o nye m nzọpụta nke gị. Ejiri m obi m niile n'ụbọchị nke tata wee kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọsọ. Zọpụta m onye nwe m, zọpụta m onye kere ụwa niile n'ọkụ mmụọ ka m nọnyere gị ebi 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 ebi. Daarụ Chineke m na nzọpụta nyere m n'ụbọchị nke tata, n'ihi na m kwere na Kraịst bụ onye nzọpụta m. Amen. Amen. Ka ị nụrụ ozi a na Kraịst bụ onye nzọpụta sọsọ, na ọrụ ya ezuwo oke maka nzọpụta gị, i wee kpee ekpere a, ka njikere gị o si n'obi gị pụta. O si n'obi gị pụta. Ọ bụrụ na ị kwere na Kraịst bụ onye nzọpụta gị sọsọ, achọrọ m ịgwa gị taa na enwewo ndụ nke Chineke bụ ndụ ebighị ebi. Ịgbanarịwo ọkụ mmụọ ebighị ebi ebighị ebi. Ọ bụ ihe aṅụrị ma gekwa ntị. Ekwensu ezubeghị ike, ọ ka chọkwara inye gị onyinye ya. Ọ bụ na onwe onyinye ya ịma iji wezuga onwe gị na ya. Agbanyeghị ihe ị ga-etufu ma iwezuga onwe gị na ya. Wezuga onwe gị na ya maka na onyinye ya nwere njedebe. Njedebe onyinye ekwensu bụ ịla n'iyi. N'ihi na ịbụwo onye nụrụ okwu nke a ma nabata Kraịst dịka onye nzọpụta gị, jụ ekwensu na ọrụ ya niile, jụ ekwensu na onyinye ya niile. Chineke ga-enye gị ngọzi nke ya ma ọ bụrụ na ị ga-ejizi onwe gị niile nye Chineke, soro ụzọ okwu ọkpara nwa ya bụ Jizọs Kraịst, ị ga-enwe ngọzi. Marakwa na Chineke bụ onye ọ bụ mmasị ya ka e nwee ezi onyinye. N'ihi nke a, onyinye niile ọ na-enye bụ maka ọdịmma anyị. Onye kwanụ anyị onyinye a, ọ kachasị onyinye niile, n'ihi na ya n'uwo ndị o nyere onyinye a bụ onyinye kachasịnụ. N'ihi nke a ka anyị jụ ekwensu chee aka anyị ịnabata onyinye nke Chineke site n'ezi ọrụ anyị. Mana gbasara ịga alaeze eluigwe, biko ọ bụghị ọrụ gị, ọ bụ okwukwe gị n'ọrụ nke Kraịst rụchaa maka nzọpụta gị. O doro anya na gbasara ịga alaeze eluigwe, ọ bụ naanị ọrụ nke Kraịst. Ma gbasara ngọzi nke ya, ịnata uru nke Chineke, ọ bụ site n'ọrụ gị. N'ihi na ọrụ ọbụla nwere ụgwọ. Ọ bụ mmasị Chineke na ị ga-anata mma Chineke. Ọ bụ mmasị Chineke na ị ga-anata ngọzi nke ya. N'ihi nke a ka ị bụ onye nabatachara Kraịst, soro ụzọ okwu ya, ka ị nwee ngọzi nke Chineke. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Awka Independent Baptist Church. Anyị na-enwe ọgbakọ na Destiny Comprehensive Secondary nke dị n'azụ Obunagu, Awka, Anambra Steeti. Anyị na-akakwazi ụka ụbọchị ụka ọbụla o jiri ọkara gafee elekere 9 nke ụtụtụ. Na mgbede kwazi anyị na-akakwazi ụka na elekere 5. Ọ dịkwazi otu a na ụbọchị Wednesday anyị na-enwe ha na-akpọ Bible Study and Prayer Meeting. Ọ na-abụ elekere nke 5. Anyị na ndị Faithful Baptist College and Seminary, Texas, USA jikwara aka ọnụ ịzụ ndị mmadụ n'ihe anyị na-akpọ Theological Studies. Azụsi onye ahụ a ga-esikwasị na Texas, USA, siri onye ahụ asa nke a kpọrọ Bachelors of Arts Degree in Theology. N'efu ka ị ga-anata ihe niile a. Ọ bụ mmasị Chineke na ị ga-eto n'okwu ya, ka ọ dịkwazịa
na izu ụka ọzọ n'oge awa ka ọ dị.